nke mmụọ nsọ dịrị unu niile. St. Patrick's ada Jenu, Kaina Batana Ukulino Mainabu. Children father is 8 days old in the priesthood. I was an Arabia. Never won when I reach a world. Deep Mass. I am going to back home. I went another there. Now another time. Indigenous priests and the first indigenous priests and Catholics in Patrick go Prince Moket. Oh, you got why Yago Fara, so able to get an academy. I got to get work. Yago, you and I should run 7:30. When I was over here, I know you're going to have awful. Room awful. I'm awful. Eat awful. Give you St. Patrick's Island. Leave it alone, look at I need awful. I'm awful. Look awful. I'm a make awful. So I quit on your one. Yes, first indigenous priest.
ibido gbaba ọsọ ala Chineke wee mee ihe wee bịa n'onye isi njedebe. Ụmụnne na ụmụnne na Kristi, maasị anọ ma bụ maasị pụrụ iche anyị na Chineke ekele, mana ama m na anyị nchegide n'ebe a bụkwaziri ebumnuche nke aka mkpa anyị ji ebi aja maasị anọ bunatazie isi itinye ya. Ụmụnne m, iji kwado ọnwa anyị nke ọma maka emume ihe omimi ndị ya dị nsọ, ka anyị kweta na anyị emehiela site n'ikwupụta njọ anyị gaa. Ekwupụta ngwa Chineke ji ike niile. Amen.
onye bụ ike anyị na nchekwa anyị. Ewepụ gị, o nweghị ihe bara uru, o nweghị ihe dị nsọ. Biko, mgbe anyị hụrụ anya gị n'ime anyị, na-edu anyị, na-echekwa anyị, ka anyị jiri amamihe were ihe ọma nke ụwa na-agafe agafe na-agba mbọ maka ihe ndị dị ebighị. Site n'ime anyị, Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị, ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ, Chukwu, site n'ụwa ụwa niile. Ị ga-emebi
Let's
gwọrọ n'ime Chineke emere ọgwụgwọ aga m agwọ ya ọzọ ihe anyị kwuru bụ gịnị na anyị si enwe ha bụrụ elu gị na-eme aka abalị ya ọ bụrụ ya ọ ya bụ isi sekwentị na gwa iwe na-ekpere bụ gịnị ọgwụ anyị na-ekpere bụ ike anyị na ọya nwere ebe anyị kwụ aga ọ ya maka anyị ji abịakwute Chukwu mgbe niile ọ bụrụ ya ekpere ka kristi na-ebere wepụzi ya bụ gịnị bụ ekpere ọkwa nke ime mmụọ anyị ụzọ nke ime mmụọ anyị ụzọ nke distraction ụzọ nke obi anyị gbaje ebe ọ gbaje ebe a oje saịdị ihe niile a na-ebasasị anyị mmụọ ka a na-asị anyị na ime gịnị
na-ekpesara nna nke nọ n'eluigwe. Kedu ihe ọ gwara Jesu wee sị gịnị? Bụ nnebe kwuo na gịnị? Nna ọdọ dị Jesu nna ka okwu ọkwa ya. Kedu ihe bụ nna ahụ? Jesu na-akọwara mụ na gị na nna ahụ a na-ekwu bụ onye na-anyị gịnị nso mgbe niile. Ọdọ dị Jesu onye ahụ anyị na-ekpe ekpere ọ nọghị na desert maọbụ na ọ nọ na Kafanchan maọbụ na ọ nọ na Lagos maọbụ na ọ nọ na ebe ọ na iche n'onye gị na-eme gịnị nọ nso mgbe niile. Ọ sị gịnị? Ihe na-eme our Father, nna anyị. Ihe Jesu na-achọ ka mụ na gị na-eme n'ebe Chukwu nọ bụ mmekọrịta nna na nwa. Amen. Ka anyị mara na nna anyị bụ nna hụrụ anyị n'anya. Ka anyị mara na nna anyị bụ nna anaghị agbakasị ahụ mgbe ọbụla anyị na-egere anyị bịakwutere ya. Ọ kwalitis of nna. Nna na-ege ntị ime gịnị? Ịnụ ihe nwa ya na-egere na-achọ ịkọsara ya. Nna anaghị agbakasị ahụ ka nwa ya na-egere bịakwute ya. Onye na-asị nwa anyị ga-enye m nsogbu mgbe niile ma ụtụtụ ma ehihie ma abalị. Ọ bụla anyị nwere ọ ga-eme ọ bụrụ na nna ama ka ọ ga-atụ ọjọọ dị Jesu. Ọ bụrụ na nna ama na ọ ga-eme ihe ya, mana mgbe ụfọdụ ọ na-achọ ka o si n'ọnwụ ọ ga-eme mkpa. Ọ bụrụ na nna anyị anaghị arụ ihe nsogbu anyị, ndị ya adịghị ihe n'anya, but then ọ na-achọ ka anyị mepụta ya mgbe niile ka o si n'ọnụ anyị ọzọ dị iche. Ọ sị anyị mgbe ọ na-akụzi o bidoro itikasị ofesi ọcha tibetụ o mere nke ahụ onye Jesu kedụzi ihe anyị n'oge anyị kedụzi ihe anyị na-eme taa. Mana ọ na-abụ ihe ebe anyị na-eme ebere etu anyị sị ọbụzigbe onye mmụọ ka a na-eme ka a na-aba ụmụazụ jiri Jesu si akụzi ọzọ nna anyị nọ n'eluigwe ka otuto megide simple prayer. Mana gịnị ihe niile kwesịrị usoro ezu ihe niile kwesịrị ikpe na ekpere na agbafana otu ọsọ anyị shaụtụ ka onye nọ na kedu ahịa ka ahịa ebe ọ na-aga ya ọ sị gị mgbe ọ bụla ị chọrọ ime ekpere ọsara nna gị ọ ga-ahụ ihe bụ gịnị nsogbu ebe maka mgbe ụfọdụ ị na-ajụ n'oge anyị na-arụnazikwere ebe anyị na-eje, anyị arụnazikwere ihe anyị na-eme. Ọ bụrụ mgbe anyị tụchara onwe anyị merụcha onwe anyị ahụ bụ na ihe nwere isi ọjọọ dị Jesu. Taata ọ na-achọ ka ọ dochi ya anyị azụ ihe ekpere pụtara na ndụ anyị ihe bụ ekpere anyị etu egosi isi na-eme gị isi na-eme ya bụ ekpere maka mgbe ụfọdụ anyị gagidegide oge na anyị na-eme isi dị road ihe na-emezi n'ụwa ya achọsị ka anyị ihe ndị ọzọ ajụkwa onye ọzọ ọdọ dị Jesu ọkwa anyị na-eme katikizm anyị si ekele ebe Chukwu ebe anyị na-ekwere Chukwu anyị na-ekwere katikizm na Chukwu na-egere ọgbọrọ ọsọ ebe niile Chukwu anọ ebe a Chukwu anọ ebe Chukwu anọ ọchapụla ya anya kedụzi ihe meziri ọgbọrọ ọsọ anyị ọgbọrọ Lagos gasị anyị na-achọ ebe nkebe anyị eji ebe anyị esi ebe akwago Abuja n'ebe a na-eme anyị esi ebe akwa n'ebe na Abuja n'ebe a na-eme asị Chukwu abụ na
asị na Chukwu anọ na chapel dị ebe asị na Chukwu anọ n'elu ụlọ abalị na beghị odo dị Jesu kedu ihe na-eme megide aga asị ebe ahụ ị na-eje na-etipụsi onwe ya na-atụ isi ejebe ebe a na-ede ibe dị azụ na-etipụ kedu ihe ya akpọrọ Chukwu efu mgbe ụfọdụ ihe ahụ anyị na-achọ ugo elu anyị na-etipụsi onwe anyị ọ na-egosi lack of faith n'okwukwe anyị dị so shallow anyị na-egosi ka ziri ebe a ka anyị na-enye ụka na ụbọchị ya na gị azụ ka anyị na-achị ya ebe anyị si ya pụta na ihe ebere bara n'ime ndụ anyị ka anyị na-anya n'ime ọgwụ nke mbụ ịma na anyị zara na tiketi iwepụ obi anyị elu n'uche anyị elu n'ebe gị n'ebe Chukwu nọ ọ na-emere mkparịta ụka enyi ya enyi ebe anyị ọgwụgwụ yi nke mbụ ka a ga-akụzi anyị na ebe a na-ekwu mkparịta ụka enyi na enyi ọ bụrụ na enyi bịakwute gị taa ọ bụrụ na enyi bịakwute gị gị na-arụ ọrụ n'ubi onye ọ bịabeghị n'ọrụ eze bịa n'ibe nọ n'ọrụ n'ubi ọ bịaghị ọ bịakwute gị n'ubi ebe ahụ ọ bụrụ ya ọ bụzie na nkata a na-agbalị anya ọsịsị akwachiri ka anyị megide ka anyị bara ụlọ mana fesọpọ emeghị ebeputere ya ebe ahụ ọ ya bụ ezie ọ ya bụ ebe kacha ihe onye aka Chukwu si aka mta anyị sọkwa ahụ bụ ugbo anyị n'ebe ahụ dị Chukwu na-emegide Chukwu na-ebe ahụ mana ebe ahụ ị nọ megide ịzara ya maka na ebe anyị ha na Chukwu gọzụ na-aba akpa etu a anyị na-anya ndị ọrụ ka a gwara ya isi ya gara aga ọsọ ọ kọntineshọn ya wụrụ ka a bịa n'ụbọchị taa aka Ebraham na-abụcha ndị ọrụ ọbụna ọrụ ọ na-abụcha njem ha na-eje ka a gwara ya n'ụbọchị taa iji nke obodo gị so Mas não vem nada disso, não vem. Mas agora sou a gente. Que ele veio lá. É para não ver. Quando nascer, tudo nascer. Nada para o nada para o marido. Ou we must send in form of prayer from God. Amen. Now you still money. Amen. Can you see? The one way was in my place, the other was or when you ask when you ask one to do better, God, to do better, to do better, God. The one way was in my place, amen. Amen.
Amen.